Hey, Jimo, don't jump bọrọ wakala. Ya maka ihe nchọrọ ịbọrọ ego ahụ enye m. Ego nri ahụ ihe ewolitekwala aka. Ihe ewolite aka ihe eshie ike. Ihe akpa ọka akịka. Ihe shiri ike. Ụmụnne m lofu nwaanyị bịara kaasị ka m bịara ji ile m ka ọ gwụla m kwurilo alọị. Woshila ji arụgbu onwe. Nwata nwoke 20,000 ka ọ na-enye nwata nwaanyị mkpa ụmụ lab. L'ọnwa 20,000 ọwa abalị lab shọwa ịtọ. Nwata nwaanyị a obere akwa wobiakwute anyị woshi anyị do. Lọwakwala ji ejighị ego kama la ji ishira nye la ya akpatọrị ha akpatọrị. Do derum la comment section gwala m lo nwata nwoke la share ya wolite aka ihe kpọrọ akpọ ka akịka. La mama hakwa ka nshi ekwube. Ọ ihe nshi ka mbịa kwuo taa. Ihe shiri ike o ile enye nwunye 10 naira chi ikwuo ego. Meye ụzọ ka ego nshi abataba kpebele ekpere ọ kala akọkwa ịkpọ akpọ kwadokwe